man obodo anyị dị tall. Biko nu enough is enough. Onye nyoli fedesi na church. For your mind you be King Kong. Sasa chukwu kwanyelu mo on. Ị ga-apịa nwa ọkụ teledonu. Boy ị ganya nwu beto na nwere hall. Our coach Tani bụ coach Tony. O mela anya kwụlụ dịka Vic Tony. Ọ bụrụ ọsọ tupu aba ṅụrụ Holy Boy. Ụkwụ kọtọ body holy pass. Back pass.